na mbido ọ na-elewule m anụ m onye nwụ ama m anụ m onye nwụ ngwanụ ihe anyị bere ihe ewu Ada Oguike ka anyị bere elete ọwa Ada Oguike ri ihe ọwụ ya mmasịle mmakụ ukwu anyị mmakụ ukwu Ada ukwu ọ ya dị ihe ọ mmasịle ọ ya ka anyị bere elete ọ ihe na-eji asa onye agarasa anyị eduru onye gajiri ya eloro utu ụlọ gị lorite ụlọ gị letesịa ndị nwe mmadụ nọ ndị a na-ekpe ekpere ihe na-eji agara anyị a na-ekpezi asị Chineke ya letewa ụmụ ndị bi n'oru ndị bi n'Igbo ndị bi na mba anyị na-nwere washi ma ama gị nọ na-aṅụ source of fresh milk chefuo ndị ihe ha ọ darị mma ọwụ ọya ka ihe na-aga nke ọma ọyị ha biri ihe ụda ngwa ihe ọkwana chifu ome mgbe o ji one of ụmụndịgba one ya wụ nke mbụ na ụmụndịgba ọkwana ya ọchị igosi anyị ọjị na ọya si wee na-agbọ ọwa anyị na-aga anyị na-echeta na ome mgbe o ji na ara ndị onye kwu anya si makwa onye nwụ ọkwa onye nwụ gị na-ele so ọkwa onye na-adịghị maka onye nwụ ya na asị gị ịmakwa onye ya awụ igwe ike ya asị ya onye mụ ihe ga-amasị mgbe onye eri ote na-adị ya ma maka onye na o nwere ihe kra ya oyi anyị gozie ọjị n'afọ nna Chukwu anyị kelele gị ka ị siri mee nnọkọ anyị na taa adịghị ire nwanne nya ahụ ma ọwa last week gara aga anyị amadị na anyị ga-anọkọ ote ọ bụ nzube gị hụ na anyị nọkọrọ ote asị m ga eriwe oke na eriwe mbili elu n'aha Jizọs bịa sepụ aka nsọ gị bịa gọziela anyị ọjị a ị ga-ata ya n'ogbe anyị ata ya n'ibe ihe uwe ọjị nwunye nwa m nyere m nwunye mmụọ m katikis ka ya wetara ọjị si dada m were enye anyị ga-ata ọjị site n'ime tata mgbaghara njọ n'aha Jizọs tata ndụ ogologo tata amamihe Chineke nna kere anyị ka eluigwe ka ala ma onye wetara ọjị ma anya hụrụ ya na ma anyị na-ahụ dị ya na onye tara onye ata dị ya ndụ ogologo na mkpọchi ka n'aha Jizọs Kraịst onye nwe anyị otu ihe m jikọrọ laka Chineke wụ ọma ihe maka kwenụ laka asị na ọsọ Chineke na-amadị ihe ebute ọjị na agụjisara ya asị ya ga-abịa iwere otu agịdịbekwe agụ eburu mgburegodi ke mgbure tasasị ya na-egbu ehe atụdụ onye a ga-eme achị ehe n'ihu agụjụ ya n'ọgọzara ya abịa were na-ata tarịala anyị bịara udo enwe onye tụrụ ịta aṅara ị ga-ata mgbe na ebe na ego na-ata apụ ahịa anyị ga-ata n'ogbe imetawa na nrọ anyị na-ata n'ogbe emeghe ọ na-abịatawa na nrọ mgbe ka ọ dị nọ